put both size goes both sharp. Because okay, onye dị otu ndidi dị. Na ndidi onye like kwago. You man consider ndidi achọ dị man, ndidi just dey straight face. Hey, ọ gonna be ya. Indidi, how are you, man? I'm fine. Indidi, you know that the last time you came, a lot of people actually got interested, really interested in you. Oh, you didn't know? That's what I just because I've been what I want. The image for us, if they very fresh and not you have not. Been spoiled. Much, you know. A lot of Ndo so I don't know. You want to go marry? You can be single. Still single, so my head. Okay, let's narrow it down. Or I walk. Ka anyị na-arụrụ ya down ka anyị nwetara gị mmadụ ka ụdị ife na-achọ tall Man. I like that okay, man na man. Okay, so ka ihe ọzọ ka ihe dị important to you? He must know how to cook. Oh, he must know how to cook. Because it's not only a woman's duty to be in the kitchen. Okay, it's not only a woman's duty to be in the kitchen. Okay, he must know how to cook. Mm-hmm. Oh, so he will be cooking for you, or I'll be cooking, he'll be cooking also. Okay, okay. I know some in the town with some chef, and the one with some guys who was a chef not here. Okay. Kere Fozo, I want to know if I can cook. When I say I can, we'll go guys now. Enough guys now say I can cook. I'm not seeing the comment section. Oh, you're not seeing it? Because I don't have my glasses. Oh, I'm sorry, my dear. I'm sorry. But at least we can see you very clearly. And I forgot. Yeah? It's a simple condition. I don't know when I see if you have a simple condition. I'll go say a feature. Okay, for Zoga. Yeah. That's all. I don't ask for too much. Just using me. Oh. No one in find you. What about skills? Or do romantic? That one is in the other. Me and the guy will discuss that one. Okay, you and him will discuss it. That's why we are trying to pick somebody that when you get there, you can discuss it. So you want us to get somebody real quick. You must know how to do that. I don't need to say it. He definitely knows that one is a necessary. Oh, Onya must know how to. Oh, it's good to specify. No, actually, but not just of me. Actually, for us, but okay. Even necessary in the other room, there's other things you can do. Fine. But okay, nowadays, ndị nwoke si na sọsọ nwaanyị ga na-esi nri, and I don't want that mentality of sọsọ nwaanyị bụ onye ga na-esi nri. I don't want that. Oh. You also cook. A woman should also cook. A woman is not only the one supposed to be in the kitchen, because men think that women are the only ones that will be in the kitchen. Anyway, meanwhile, Choma Webster is in the building. No, Choma Webster, no remember, Choma Webster just just now. I'll get back to you. It's a very simple case you have here. Things will be easy. I just want you to see a lot of. The other thing in the other room. I don't need to mention it.
The other room, the room again, and be a part again. If already you put a bad one, don't. It should be good Yeah. to do the other thing. All that did me made the other thing. I need to me mention. Okay, I got the meme. Mhm. We are who has here. I got me the other room. You want to He go? got made the other room. Ka o doo ya anya ọ bụrụ nke o ruo kịta o ruo echi biko nwere oke mbido to the task na ife a na-ekwu na-esi nri nwere onye na-esi nri like this lady is a very fresh lady nwata nwaanyị mara ezigbo mma na-enwero So much thing ọ na-achọ some men, I know that some men have problem of cooking. Okay, it's the Eh, same thing about a woman. A woman cannot finish cooking and come and do the other room too. eh. But she's not gonna have. It's like she's tired cooking in the kitchen and then going to the bedroom to do the other thing. That's stressful. Okay, That's we will help you to cook she so should that also help her to cook. That is romantic. A man that okay is romantic that will also help the woman in cooking. It's not only okay one. cheka mama ga-eweta ego ofu oke mkpiri ikwu biko nwa oke mkpiri ya gba ego ọkụrụ what's pap Ọgbanyego ọkụ. gba ego ọkụrụ na-enwe ozugbo ozugbo ka efere eme ka ije Atọkwa bụ faịlụ udo. ịmakwa esi nri nwa na-achọkwa eme esi nri nọrọ ọfụma nụ Ọbụọsọ isi nri ọnwụghọ nke m amaghị eme o ime mana ọ esi na ada anyị nwaanyị n'ebe a na-achọ okwu too much. kere onye nke na-achọzi okwu Nke anyị na ya na-ekwu okwu na kere okwu ọchọ ọ na ọ sị na ọ na-achọ onye na-esi nri jụọ ya na jụọ ya ọ ya agwa gị. ịmaburu ya bifo unu maburu mbụ halo ndidi gị na onye ọma He's my oh he's your friend oh he's your friend no wonder I think I'll allow you you people can settle Ọ bụghị ya dị esomokwu dị too much mana ọ kweghị ekwe o. nakwa n'anya unu achị settle na bịa palọ we can settle you people Anyị chọọ isetụ ebe a. unu chi unu ihe onye ọbụla biko unu na-asị ha setụlụ dọdọ chisom na-aba kedu ndị kọmitii ọfa setụlụ ha n'ime ebe a ọ ga-adịkwa mma biko ekwe na ife anyị keesi a dịkwa hot a ga-esetụlkwa ife anyị n'ime bịa pala let's settle them afụgo m ndị si let's settle them okwu obere ihe a ga-esetụlkwa ife a dr jesus si let's settle them okay ihe na-enwe na ọ na-achọ nwoke mara mma so otu ede ịmapụtara n'eze ga niile na-afụ no work. Long distance is a barrier. onye bụ nsogbu ndidi Yes, long distance cannot work. long distance cannot work okay ịchọ onye nọ nso hai gị na ya kparịa gị na dis kadafia zido gị na zido akparịa ebe nye anọ dị fa na ndị nọ Canada na so ebe gị nọ zido ebe mụ aka nọ Nigeria anyị akwụbe oke ị nọ Nigeria onwe ife o mere a na-esi Nigeria cheka nnefe ndị nọ na bịa pụrụ long distance ai na ndị na-asị I don't blame her sha na wow obere afọ m kọmentị ahụ kịta so ọpụta and zido ịlike dị nwa ọfụma na ọfụma ịlike ya nke ezigbo ịmago gịnị ọ nọ for some time na-akụ for some time akụbe akụ aka na-akpa mana adịtị na-adabaghị ọ dabaghị so kedu afịa ndidi so the only problem ị nwere na bụ na oke mkpi nọ too far ọ nọ too far a na-echọghọ ịbịa mebe ụmụ ife spiritual phone sex a
I'm not mentioning that. And when I'm easy, we Eh? and when I'm easy, if all those papers Okay, we if all those long distance something. Oh, okay. I think you people, is he settled and the people are settled because It is uh, settled. Zido. I work all my in Yeah. Nigeria. I work all my in Lagos. Yeah. Chọta m ofu onye, chọta m ofu onye. Otu you put a what size goes both sharp sharp. Yeah, go because Onye dị otu obere a ndidi dị kịta. okay onye dị otu Okay. ndidi dị. Ai na ndidi onye alike kwago. You man consider ndidi achọ dị man ndidi just devil straight face. Hey, ọ gịrị bụ ya. Ọnwa ekwe nsogbu o, enekwa n'anya na strange face ọ dewe, ihe face o ji awọrị mmadụ. Ọnwa ha nsogbu o. Imi nrie. Onye owu ka m na-agwa gị. Hey. Ndidi Ihe echi anyị o ji elu. awọrị mmadụ. Imi nrie. Ndidi this boy like kwago but it's okay. I will on a distance ekwa unu marifa ya me. Eh? But it's okay. Eh magana just like smile. Ngwa smile all the guy ka na bazian. Eh? Ị na onwe ha nsogbu. Smile all this you cuz you dey okay. Eh? Give you one more smile. Flash fair one more. bye. What's your bye? Hey, I'll give you it. You see that bye? Eh? Okay. All right. If I'm able, Ndidi, I think problem get we look into the matter. So specifically Canada. I told okay, you know Canada. I people use yoga. No, anyone that is outside Nigeria, I can travel to visit. Okay, you can travel to visit anybody that is outside Nigeria. What of Nigeria? Nigeria buy just even not buy. Nigeria is not safe Oh. because I'm the person. I might not end up in Canada. The person I might be in Dubai, London, America, or somewhere. I might move to that country with the person. So, if I marry somebody in Nigeria, am I going to move back to Nigeria to be with the person? Oh, because when you're not Canada neighbor, Canada. Let me give one more person one chance, then we move on. Then I told you I'm not Canada. When I see consider him, please. Wagaji. When the move, brico, mama. Wagaji. KJ. Confirm. It is because I get me sabo. I was about. Europe na-ekwu. Okay, Europe go over there now. Chinechelum. London ka London ka Okay, no London. Okay. Confirm. I know because na ọchọ ndị si London ya tagoja shi. No my London mo anything no but so mabata. You have those go. Nne dalu good evening. Hey, what's up here na nka na kwa London. Wagaji akwa by 042 kwa imago. Confirm. By nche kunye. Mba confirm. So ihe mebuna nwata nwanyị chọọ somebody na buy, otu London. So emezia amara m na akanda service dia. Service. Ya mo service. Ya doesn't take come for service at the area. Afum service. Ndidi. I think like oche na Chineke FM. What's your name please? Where are you living? My name is Ndidi Amaka. Afugom Chisom na-ede ndị London akụkọ. O nwere ihe ndị London mere unu iche dị anyị. Chisom Amaka ndị London. They say London, ndị London bụ ndị aka gom. Nne. Di anyị okay, ngwanụ. Ị chọrọ na Nigeria, ị chọrọ ije London. No, they said okay, ịchọkwa ịgazi Switzerland kwa. No, I just saw it in the comment section. They said the London Bundiaka blue. So I'm trying to confirm. I'm asking you so that I confirm. Okay, Keka London Sibulaka grew. Ticket to London. They said it in the comment section. So I'm asking you, is it true? It depends. It's not true. It depends on individual differences in there. Okay. Yeah.
So if I work, I got Baba go. I think not because you go on the romantic side. Yeah, No. you know what I guess you know on your man Sydney. Chineke God, waga onye mazi onye mbo. Oh, What you tell us? Oh, more blessed shop, blessed Igbariam. oh, blessed is I think if that I'm from Ibadan. Bet you dog on, bet you dog, Betty Ohana. Yeah. Okay, confirm. So in a single go esi mu nsala na mgbede asef ka ngosi ni ya ka ngosi ya na kitchen oh yeah. Ne afukwa service ni ru of ma ina afi akwa beard gang akwa beard gang ina riko offense na ina riko okay, you see. Oh, hey. Oh, this is what they call breakfast in bed. Ochi ile okwa. Yeah. Iniona eku ichili okwa. Ichili okwa. I don't like it. Okay, you don't like it. Just wear a feature. Aqua beard gang. Eh? Okay, then I come again Kenny. So the other room. Ya jukwa ozo nne hapu nni yo na We'll talk in the other room. Let's leave them and let's walk. Okay, I'm gonna come Rafael, because Javane. Go and sort yourself out.